na-adị m ndị ụwa ji ọsọ edi atụ edi ndị ụwa negide anyị na-ejide ọsọ edi atụ edi ịmakwa na ọsọ ediwe ibe dike na-agwụkwata n'oke ụfụ ma ọ chọọ iji ibe ọgọ na-eke m ọgọ okirikiri mmanwụ ọgọ onye nwere Chineke o nwere ibe ji egwu eti ebe ọgọ na-eme anya eghebe ejeri igbo nụrụ kparụtara oge eghebe ewe osimiri were ajọ mmiri were kpara aka ọgọ na-eke m ọgọ n'ọgbọ mmanwụ n'ọgwụ ajụjụ n'ọgwụ anụgbo ogori mmiri mgbe ọgọrọ nwata nya na-ekolu uju ogwo ọgọ na-eke m ọgwụ na-emume mkpi na-eme ndị ihu mkpi emekọta nnatụrụ wee debala ebu na-etio ọgọ oje mụ na uche mkpuo n'ọnụ m osimiri bụkwa ibu na ụgbọ ga-eji abịa eke m na-eke m ọgọ okirikiri mmanwụ ibe ruru inye akpa mmiri ga-eji achị ya ọgọ ọwụdụ ugo bụ ndị mmiri ji ere n'iru ka ndị mmadụ ji eke n'iru ọgọ na-eke m ọgọ